your action mgbe mmadụ nyere gị ife inwe ike imewuru onwe gị nwanne, it matters a lot. Mgbe na appreciate na ihe ahụ sweat onye afọ, na ihe ahụ ihe ọ tara afọ, this is what he labored for some time. Afụfụ ọ tara ata save onye bụ ego nyanwa ka o wepụtara nye gị. Ma ọ bụrụgodịrị na ego ezuru ezu, ịmakwa ịdịka risk a na-ete gị n'izu ohi. Nwanne m, be appreciative, be appreciative. Ife ị nwere uju gị afọ, ọ bụrụ ndị na-akwado anyị wepụta ego kwuosi ma elu gị ifedu ntu a ma ọ bụ si nye gị ifedu ntu a, ọ bụrụ na enyezie gị ya idebe ahụ asị na ọgwụgwọ o jibugo sinsi n'ọnya ka o wetara gị kịta. Ịdụ appreciative n'ihe mmadụ mere gị nwanne, o nwere ike ime onye nọ n'akụkụ attract isi ka ọ adịkwuo nke nyenwa n'elu nke enyeburu gị enye. Nwanne, one good time deserve another. Ọ ifeọma ka a na-ekwute ekwute, ịma na ifeọma na anya agbara akwụkwọ, ịmanụ na o nwere onye obi na-eri nke ọjọọ. Nwanne, mmadụ merụ gị ifeọma, gbanisi ike ka ịdụ appreciative nwanne, ọ dị very very important. Nwanne m, tụsara anyị ozi a ma sonye n'ife anyị na-eme. Ya gaziere gị nwanne.